Productions. Obodo nwere onye ntị bi egwu, o nwere onye ntị ti egwu mụ, ụta gbawara imi ego. Arochi mebu na mụ n'ụwa, ọfọ ka anyị ji eje n'ụwa be anyị. Nwata jide ọkụ jide mmanụ, ọkwọrụ ya mma ihe ya n'aka na obu ya emeriri ya emerụ. Nnamenyi Nteje abịa wee gbuo ya. Ọfọ ka anyị ji ana, ọfọ ka anyị ji eje, ọfọ kidere ji awa na nwanne m. Ile ọma ga-eju na-eji aga n'ogo n'elu ụwa, na anyị ji ọfọ n'aka. Ọkọchị gbala nọgbala bịbịa, abụọ na nọ n'ihu oyeli wetara ya bịa. Anyị ya dị ka isiokwu nọ n'ụlọ, mụgbani a na-azụ n'ahịa. Nnamenyi Nteje bịa wee gbuo ya. Akolu bụ akịka ego mụ na akịka ego ka nna koluchi mụ, ụmụ Igbo na-ajikwa ọfụ. Ịma na egbe na-ezu n'oli n'imude na-eri n'ọfọ, ma onwe bụ izuukwu na nwa ugbo ji achakelele. Onwe bụ na-eje eji chụọ aja, emesie na oyi pụrụ omenụ. Onwe bụ n'ụbụrụ eji chụọ aja, emesie na ọya mmanwụ na-etinye jere ego egbe bịara eburu nwa ọkụkụ n'ọkụkụ wetibe mgbuo wetibe gaba gaba. Oburu nwa ọkụkụ wejewale egbe wee naghata azụnụ, weburu n'ụwa ọbagoro ọbago gba nkịtị n'elu ibe onye na-emesi n'obi. Ije n'uchi mụ n'elu fobio ka eji ekwu ibe onye na-emesi ya n'obi. Egbe weburu nwa ọbago wejewelu, ọ bụrụ mmadụ bara ya nya bụ ihe te nwa ọbago n'elu n'ọbago nwere ebe karịa obi. Maka egbe buru nwa ọbago, nnọọbago etiri mkpu, nnọọbago emere arụ. Egbe webusi ọbago n'elu wepụrụ ọbago ogoyata. N'aka njikwa n'ụwa, omibe nya jiri ọfọ, omibe nya jiri ọfọ. Kene ka ya maba na sụa ya lee. Ebi na-enwere ọdụ nwanne m, chi ya na-achụrụ ijiji. Ebi na-enwere ọdụ, chi ya na-achụrụ ijiji. Na m abịa wee na mụ ji ọfọ n'aka nri na mụ ji ọfọ n'aka ekpe m, ọfọ kidele ji awa na n'elu. Ọfọ ka anyị ji eje eje, ọfọ ka anyị ji ana n'elu. Ụmụ Igbo bịa n'ụlọ nnụnụ mmanwụ ebele ego. Ọgọzi Chijioke nwanne ya obi uche, ụta gbawali na ego onye Nteje abụọ. Odogwu narị ndị abụrụ ike. Nne m ụlọ odogwu n'ụlọ, mụ ya ka esi amụ wee mụsị odogwu. Ma ọ bụrụ so Chijioke ka mụrụ n'ụlọ, ọnwụ egbusise m nne ya n'ọnwụ bụrụ nne ya, n'ọnwụ bụrụ nna ya. Chijioke wee gbawa. Chukwu kere ụwa, ofu mkpụrụ aka ọ na-efuru n'ọgụ nya bakwa na-ebesi Chukwu.
ofu nwa na ya adịrịrị ndụ nụ nwa mụrụ na Nteje abụọ n'iru eri mmanụ nwa ebe ahụ oke o si wee bịa ụwa nwana ya odu uche na Chijioke odogwu ego na-ene ha ofu oke iji eje ejenụ ofu oke iji ananụ asị na obodo bụ ego enyi osi bụ gị n'ọtụ mfenụ nnukwu ka onye esi wee ruru maka ọdị ndụ opugo ude gị n'ọhịa delele m jere ode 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 mmanwụ na-ebe Nnamenyi Nteje na-eyi onye ọma odogwu n'iji kwa ọfọ nwana ya otu uche na odogwu ego na-ekene mmanwụ n'eli chi payonia Ọgọsị Chijioke nwana ya otu uche ụta conglomerate target limited ebe ahụ ka ga-eme nyababa kọmpani anyị nọ na transportation anyị nọ into food and beverage anyị nọkwa into real estate otu ego nọ Nteje abụọ anyị nọkwa na agriculture ute ego onye Nteje abụọ ụta n'ịbalị mmanwụ ego ana na onye na-ajụ gị enwe ada onye na-ajụ ya enwegwu ada ahịa si na ụmụnne ahịa si na ụmụnna nọ ya bụrụ gị anya bedele nna edele gị ịbụ ọma ya bụ oge iru onye Nteje abụọ ụta gbawara ini ego n'ijigbo ọfọ ụta gbawara ini ego n'ijigbo ọfọ n'aka oke nwa na-ekene mi ijije na-eselu mma ọradụlole ọ bụ gịnị ka ọ melụ ụwa ute ego na ofu nwa na ya adịrịrị ofu mkpụrụ akwa na-efuru n'ọkụ na ya adịka echi a na-akụrụ n'igwe na ya adịka echi a na-akụrụ n'igwe ọganiru gị ga-abụ osimiri a na-anọ onye na-eje n'ochimike go na-atụ Ọgọsị Chijioke nwana ya otu uche na ya adị ebe ute ego onye Nteje abụọ ịma na ọ bụrụ onye asị anya nwụrụ n'ụwa ya na-anwụzi anwụ ọ bụrụ onye asị anya nwụrụ n'ụwa ya na-anwụzi Chijioke na ya adịrịrị ndụ nụnụ na ya dịka echi nwanne m n'echi a na-akọrọ n'ibe osisi atụrụla anya ọdịda nya ka eji ejezi ndonu Chijioke na ya adịrịrị ndụ akene na ezinne Mrs. Christian Ozemenem measurement mma bala ya bụ onye zuru Chijioke ala na-azụ nwa ezinne na-ekene onye gba bọọlụ ọlacha ọlọma ezinne onye gbalị mbọ yiri n'ụwa na ezinne onye sụọ kọbi ọdọkọ ka nye ya da ụkọ ọka Chijioke si mụ kena gị n'aka inyere ya ijere mmanwụ egwu akene n'odogwu ego n'ọnụ ya uche na n'ugwu ogbuebi samasi ọ bụ na Chicago
yuru n'oso ebe ahụ ka ọ dajụ aka ogbuebi Samuel ya onye Nteje bụ odogwu ego na mmanwụ ekene gị ọfọ ka iji eje ọfọ ka iji ana onye ọma Sam asị Sam onye ego a ga-enezi nwanyị ha Winesta n'ugwu nwunye ogbuebi Samuel ugode na-ekene ogolimalụ obi dị dịka oji ọgwụ jide dị ya mama ya pero na-ekene mama ejima asasa masị egwu m ekene ijele mmanwụ ego ụtasị m kenele ya ezi ọgụ ya nwoke n'ọnụ Ifeanyi Chukwu onye Igbo na-adịrịrị ndụ injinia na-ekele aka na-alụ ụsọbi ya aka na-alụ ugwu ụlọ o kwesịrị eze onye Nteje abụọ nne ya a ga-ene nwunye ya obodo malotidi ya si n'oji egwu jide dị ya n'ụwa ije ọma onye Igbo adụta gbawara ime ego na-ekene miyo ijere mmanwụ ego m ijeọma adụta gbawara ime ego ijere mmanwụ ego m ode mmanwụ na-agwa Nnamenyi Nteje oge nwa mana iji gwa ọfọ n'aka na ọfọ ka anyị ji eje ọfọ ka ijele jawa na n'enugwu ankene na pa ma pa Chibuzo ọfọ zọbaghị apa ma pa apanumekene ankene n'odogwu ofisa nene ya abụchi Vincent Chinweze dogo na abụbụ ofisa na-ekene ankene na adakụ Vincent ijele mmanwụ ebe mmanwụ abịa wego mmanwụ esori ijere abịa ha ịmana ji bụ ọbọ n'aka ihe ode Joseph Odeli oke nwanne ya adịghị dealers of all kinds of pets otopesi nna nwagoji eme mmanwụ Joseph Odeli ebe kodi n'elisi ọnọdụ ọ bụ na Abuja Mrs. Benedict Oderi onu mekene gị ụtasị m kene gị a kene ndị oyi ya ndị menwuru ibe ndị eji egwe mmanwụ n'aka ndị nwere ibe eji egwe mmanwụ n'aka ndị menwuru ibe onye menwuru ibe na-ekwuru okwu oyijere oke osisi onume ekene yi Chukwu dị ebube Chukwu ebuka Emmanuel oke osisi n'ihi ọla odogwu ogo na-eme ọ bụ n'isi aga ihe ala local gọọmenti Anambra steeti ebe ahụ odogwu si bịa oke osisi na-anụ ndị India oke osisi onye ego bịara oke osisi chefu United Kingdom oke osisi Wisconsin USA
oke osisi na-ekene mi anyị nọ na manual conglomerate anyị nọ na Itoolu Estate anyị nọ na Jefu United oke osisi na-adịlele ndụ anyị oke osisi ego n'onye oke osisi udegio na odewego oke osisi ganere mụchigo ọdịdị ya bịalego ụwa ọzọ nya ya bụ na tachigi nwa nwere ife sochi ya ka ọ manụ n'elu ụwa oke osisi na-adị onye ego mmiri ka nna ya onyeisi go onye ego oke osisi ego gị bụ ego mmiri ọ na-agụrụ agụ chacha mmiri enwilo n'elu oke osisi na-eme ya ụka gbawara inyi ego nye Nteje ọsị m kene gị odogwu ego na-adị ka nnanụ n'iru nne bụ Enugu ka nje gaji todogo n'elu ụwa mmanwụ ka mụ jeje okwu dịrị eke emezie ọgbabọọlụ ego na India sije mmanwụ ego na-eme ya sije odogwu udego na ọya dalimuo Chibuzo George Wilo odogwu onye Imo steeti ọ bụ na ọha ji lokal gọọmenti emema ebe ahụ ogo si bịa ele ya shuga boy mmanwụ ego na-adị shuga boy odogwu na-ekele mi nụgharịa shuga boy ọ na-eme ya onye ego ịma na eji ọfọ n'aka ibe Ikenna odogwu ego na-eme ya ọka nwa na-ekele ọ bụ n'ọkọ ọhịa ọkụga Anambra steeti ka isi bịa Ikenna odogwu ike bụ Ikenna ya onye ego mmanwụ na-ekene gị odogwu nwa n'izu ọkọ ijele mmanwụ nwachi na-emeli ibe odogwu ego n'ume kene gị onene ya mmeji egbu agụ odogwu n'ụga mmeji egbu agụ odogwu ego na mmanwụ ekene gị chi gị na-emele gị ebene mmeji egbu agụ odogwu n'ụga ijele ego kenelime ozigbo ndụ na India ozigbo ndụ odogwu ọka nwa n'ọhịa adịrịle ndụ ozigbo ndụ odogwu mmanwụ ego na-ekene gị ijele chimụ asị ma gburugburu unu enyi chi onye zọba onye ka na-egwu onye ọ bụ na dịka echiche obi ya esiri ilo na-asị gbuba na n'isi anyị ụfọdụ ogwu ya enwe mkpochi na menyi na ama abịawa egwu m ijele egwu m arochi megbu na m ka mmerụ ụwa n'elu monachis aga na m monachis osisi atụla anya ọdịda ya ga-eji echezi ndo ijele mmanwụ ego ọ bụ onye asị anwụrụ na anwụrụ isi chielu ugo ya etu ugo isi chielu ugo ya etu n'ugo mmiri ụgbana ga-ebi ọgwụ kogo US aza arụ o webara ugo n'ife ife ọma ya emela anyị n'ife ọma ka mụ na ya onyeisi anyị udego na-eme ya udego ogologo ọwịwa udego odogwu jeli ndị abụrụ ike ya
nwana ya otu uchenụ ude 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 ide ude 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 ode njinji mmanwụ na-ebele egwu ode